anyị alọghachitala tupu anyị aga obere ezumike ma o nwerekwa anyị kpọrọ ọnụ ọ bụ eziokwu na anyị atụlele ndị APC anyị ga-elebekwa anya na nke ndị PDP ọ bụrụ na ile anya dịka mgbe ị na-ekwu gbasara Lagos steeti na onye jijiri mma nke pụtara na onye ahụ jijiji mma awanyekwala ndị mmadụ ewere nke ha ọ bụrụghị ofu onye ji jijiri mma na Lagos steeti buka na ibu ọ bụ ndị nọkwa na Lagos steeti jikwa ji ahụ jizie mma n'aka ha n'ihi na ụbọchị ahụ ha pụtara a na-ahụ ha n'ahịrị ha si na onye ahụ na ha chọkwa ya nwanne m eze eji ọfọ iji ọfọ ma jidekwa ogo anụ okwughị na-ada ka egbe ile ka o si wee dị n'ụbọchị atụrụ primaries ọ na eziokwu pati enweghị onye nwe ya ọha nwe anyị na-akọwawụ APC akwadola sinowa onye a bụ onye ha chọrọ ga-anọchite anya ha na ndọrọndọrọ ọchịchị na 2019 afọ ọzọ ma anyị lekwa anya ka ha si wee wepụta onye aha si onye nke nọ mbụ nye anya ohere ka onye nke ọzọ gbagote na ọ dịka onye ewelitere ọhụrụ bụ onye ga-alụ nyanwe ọgụ ifesi other political parties ọ dịkwa mma mana ọkwa mmadụ ga-atụpụta ya na atụmatụ ya sị na onye a ga-adịkwa mma na onye a na ọ dịka ma onye a ga-aga ga-eji wee jee nyanwe ọgụ jete ihe ọ makwara mma ebe ọ bụ na APC wepụtara onye nke aha onye ihe ọma ka ọ ka anyị mara ka PDP ga-esi wee ahụ nke ha dịka isi wee kwuo amakwa na ọgwụ ndị ọgụ a ga-eji ha ọkwa ọgụ onye tigbu ibe ka mmadụ na-abụ asọmpi onye sogbu ibe okwu a ka okwu gị dị akpe m ugbu a ka m na-aghọta ya ọ bụ ndị mmadụ wepụtara ya ndị mmadụ tụkwa na ọ gaghị aga ọ wụzie na onwere onye na-ekwuchite ọnụ ndị mmadụ ahụ ọkwa ndị mmadụ kwadoro ya aghọtara m ihe ị na-ekwu mana ụwa m Afrịka m ga-agaghachi ebe ị nọ ọ bụrụ na ile anya dịka ndị APC mere nke ha enwere naanị ofu onye onwe onye ọwụ ya na ya ha sị na ọwụ onye a ga-anọchite anya ha nke ngwụ na nkwa ha dịrị ya ka ọ ga-agba ọ na-agbata ya ọfụma egwu ahụ ọ na-agba nke a kụnyere ya ọ na-agba ya ọfụma o ji dịrị mma ndị APC ji sịrị ọha nwa mana ile anya na ndị PDP ọ bịa mee ka ụjọ ọ bịara na PDP dịka na ha dị ọtụtụ enwezighị onye ma onye wu onye andị ndị a niile wu ndị mere gịnị ndị gbara ọkpụrụkpụ mgbe ị ga na-anụ Tambuwan ga na-anụ Saraki ga na-anụ Kwankwaso ga na-anụ Atiku Abubakar a na-asị ole ebe o si eme gịnị apụta ka ihe kwesịrị ihe nwere ike ikwu banyere primaries ndị PDP ha mere na Port Harcourt nke bụ eziokwu bụ eziokwu ịbịa n'ọgbọ ọkụ a na-enwe dike nwegharịakwa dike ọ pụtaghị na ịbụ dike mbụrụ dike na dike nke gị kacha maka dịka amụrụ dike na mba ka amụkwara dike na mba ọzọkwa ịma ndị a niile kpọchara aha Kwankwaso Tambuwan Saraki Atiku na ndị ọzọ bụ ndị anyị na-enweghị ike ịkpọcheba ndị a bụ ndị ọ bụ ị na-ele ha anya ndị a bụ ndị ọ dịka isi ahụrụ nwa okpu mana ebe ọ bụ na ọ dị taa o nweriri onye okpu bụ okpu ya ọ bụghị mmadụ niile ga-ekpuriri gịnị okpu ahụ ịma ka ọ dị ka ọ hapụ ịdị ka laghachiri azụ ịmara ihe mere na APC banyere onye bụ onye isi ha nke ahụ bụ na ihe niile o mere otu o siri chọọ ọchịchị ọ ka dịkwa ha mma mere na ha jiri sị gịnị ka ọ laghachite azụ ọ bụ ya mere ha ji kwenye ka o mee gịnị ka ọ laghachite azụ PDP abịakwa lee anya marakwa na dịka dike nọ na mba ọzọ a ga-enwekwa dike ọzọ maka mgbe ị kpọpụtara dike ma enwekwa gị dike na mba nke ọzọkwa ọ ga-enwekwa otu ọ ga-eji mee gịnị dịka ime ebe m na-aba ya makwa ebe onye ọzọ na-abakwa m na-eche na mkpọpụta ndị PDP kpọpụtara onye nke ha bụ Atiku ha kwenyere zọgidesi ike na ọ ga-abụkwa onye ọ ga-abụkwa anyị were gaa mgba ya lụtara anyị ọgụ a ka anyị were ya gaa ọgụ a ahụkwanụ na emere ya gara ha dịka nke ha kwa ịga na ngalaba PDP ha hụkwala na ọ bụ onye a dịkwa ha ma mmakwa dịka Buhari dịkwa ndị APC mma Atiku dịkwa ndị PDP mma ọ bụ ya mekwara ha jikwara mee gịnị họpụtakwa onye Atiku ọ dịziri anyị ma bụ ndị Naijiria ịmaji onye bụ onye Steve nwanne m nwoke ile anya gị hụ
ọtụtụ aha pụtara na ndọrọndọrọ ọchịchị nke ndị PDP mere na Port Harcourt dịka m kpọtụrụ ha aha ịbịala onye dịka Saraki Tambuwa Kwankwaso emechaa n'ikpeazụ ya wuru Atiku wee onye ihe a gara n'obi gị na anya gị n'otu isi lee ihe mere ebe ahụ ọ dị gị ka ọwụ onye kwesịrị iweta ihe a were ya na PDP? Eze nwanne m ile anya ọfụma na praịmarị ndị PDP mere na ndị gosiri na ha dị nkwadobe ịpụta bịa zọọ ọchịchị ya bụ presidency 2019 wee gaba praịmarị dịka Atiku, Tambuwa na Saraki. Akụwa mmadụ atọ a sị ha kwụrụ ka elee ha anya ị ga-ama ama na onye kwesịrị ka e were jee ọgụ ahụ bụ Atiku. Maka gịnị? O teela na ndọrọndọrọ ọchịchị Naịjirịa. Amamihe nke n'ime ndọrọndọrọ ọchịchị zuru oke na ha mmadụ na-atọpụtara ha mmadụ atọpụta ileba ya anya. Ọ bụghị naanị ha tọpụtara, ha dị ọtụtụ. ha buru ibu na ha mmadụ atọ a bụ ndị nwetakarịrị ihe mbinye aka ntụziaka pụtara ileba ha niile anya ka ha dum ị ga-achọpụta sọsọ nyanwa. Icheta ọ bụrụ na ị ga-echeta na mgbe onye isi ala mbụ akpọ Obi na ọwụ ha abụọ Obasanjo ọwụ ha abụọ chere Naịjirịa chefọ 8 years afọ 8. Mmụta na amamihe o nwetara n'oge nke aha inekwe n'ọrụ ọ rụrụ wee reta ya tupu ọ banye n'ọchịchị ị ga-amakwa n'ọrụ gbara ọkpụrụkpụ ọrụ siri ike ka ọrụ a na-enwe mmụta na ya iji gosi na mmadụ agbalitela ịchị ọchịchị. O wee nọwa site na mgbe aha were kịta anyị nọ na ị ga-amata na amamihe na ndọrọndọrọ ọchịchị ma ego ma ịma mmadụ na ime onye ọwụ a na-anụ aha ya enweghị ebe na Naịjirịa a na-amaghị aha ya na onye a bụ Atiku maka ihe mere oge ọ na-achị na ka o si echi ya na Obasanjo na ka o si wee gbaa mbọ. Ị ga-ama na nyanwa n'ime obodo niile ama aha ya n'inwe ego a ga-eji nyere obodo aka wee kwadobe maka ọchịchị ojie amamihe a ga-eji achị ojie n'ịma mmadụ ojie mana mba Naịjirịa na mba ofesi dịka n'anya ndị PDP ihe ha ji wepụta ya na-awụ n'anya ndị Naịjirịa. Ọnwụ ya kpatara PDP ji wee necha anya na ndị otu ndọrọndọrọ ọchịchị PDP necha anya si na onye a na ọnwụ ya bụ isi afọ kwaba ya bụ okpu na ọ ga-eji ọgụ a jete ihe. Mana o nwere ihe m chọrọ ịjụ onye ọwara ndị mụ nwere ike ịsa ajụjụ a. Ọ bụrụ na ile anya na ndị a niile wu ndị mere ihe ntụnye aka ha niile sicha na APC gbapụtagharịa na PDP. Ọ pụtara na onweghị nọ na PDP site na mgbe ahụ ha luzere election na afọ 4 gara aga rutere taa nwere ikikere ịkwado ịfụta were ihe a ma ọ wụ ndị ahụ si ebe nke ahụ gbachita. Oge ji ọfọ jide ogo ṅamụ ntị ikwuru kasị na emaghị ebe ha bidoro ikwu osi m na ha niile sinu na PDP ba na APC mekwere sikwara na APC batakwa na PDP meekweghị otu akụ gbadị ọwụ ya meekweghị ikwere gị chere ha si PDP gbaga APC. Ha ji maka gịnị gbaga APC? Maka na ọchịchị apụọla na PDP agbaga APC ebe ọchịchị nọ. Mana ọ dịghị ka na ha nọ ebe ahụ na ihe a mekwara eji sị na ọwụ naanị President Buhari nke na-achị anyị na-aga ewụrọcha na ihe ha jisikwa ebe ahụ bịa ebe a ka ha nweta ya wee nwee ike lụsi ọgụ ahụ. Nwoke ji ọfọ jide ogwe ọ ga-esi m n'ọnụ maka onweghị onye na-ahapụ ebe a na-echi ọzọ gawa ebe a na-ara agwụ. Ọ dịghị onye ọnwụ ọ bụghị n'ọnụ m ka ọ ga-esi nke bụ eziokwu bụ na onweghị onye ọchịchị adịghị mma maka ihe niile pụtara ha ma David Mark ha ndị awụcha ndị oke mmadụ amacha ama ndị a niile ọpụta oke ị na-ajụ m ọ pụtara na onweghị onye nọ na nke ahụ. Ọ bụrụ na m aga na Akwa Ibom steeti ugbu a ọ pụtara na onweghị onye
ndị APC nweburu mbụ ha chewe ka Akpabio laghachikwa APC ka ha were senate tiketi nye ya ọnụ ya wee ha ntị ụka gwachila m gị ọmụma kwuru nke ụwa m Afrịka kwuru nke a ma ọ bụrụ ma ịma ị ga-akwụ ụgwọ n'ime ya nke bụ eziokwu bụ na ka m gwa gị onwe onye na-ahapụ ebe a na-echi ọzọ gawa ebe a na-ara ahụ ọ bụghị na ha amaghị mbụ ịbịazie n'oge iwerezi anya gị marazie jirizi ire gị gụọ eze gị gịnị ọgụ mara ma ihe na-eme n'ala anyị ọ dị otu ọ dị mbụ ma ọ na-etinye etinye ma ọ na-ewepụ ewepụ onye ọbụla chọrọ ọchịchị onweghị onye na-achọghị ka a kpọọ ya gịnị prezidenti onweghị onye ọbụla chọrọ ya ha nwa isi ka ha nọrọ na APC ha eleela n'anya ha agaghị azọta nwunye ma ha gara ime ya n'ihi na ndị APC makwara na Buhari ka dịkwa ha mma n'ihi na o metara ihe ha sịrị ya mme eweliwejide ebe ahụ mana nwanne anyị nwoke Don ọ bụrụ na ile anya ga ịhụ na ndị PDP emena ha kpọpụtara ofu onye ihe mere anyị ekwughị nke ndị APC ruo taa wụ na APC ahọpụtara onye nke ha ihe ndị bekee na-akpọ gị unanimous agreement ọwụ onye a ga-agara anyị onwe ihe ọzọ na-aga ikwu ebe ahụ mana ugbu a o nwere ndị pụtara na PDP ahọrọ ofu onye ndị ka ọzọ ahụ ị chere na obi dịcha ha mma na ọ ga-ebute ọgba aghara dịka o si eme n'obodo ya bụ Naịjirịa mgbe ọ nwere nwanne m onwe ọgba aghara ọ ga-ebute mana kwụrụ ndị n'ime ha agakwala ga were tiketi senatorial seat na ihe a n'obodo ebe ndị ọzọ ha na-akpọ plan nke abụọ ịma na agawa n'ebe a na-agba mgba ma ebe a na-anụ ọgụ mmadụ ga-emeri a ga-enwere onye mmeri nwa onye ga-ada ada onye dakwa ya laghachi azụ n'ebe o sikwa wee bịaba ọgụ mana nke PDP agaghị enye nsogbu n'ihi na ileba anya ka ha si wee nọdụ ị ga-ama na ha niile ha dum na-emekọ ihe ọnụ ha na-ejikọ aka ọnụ eme ihe mana ọ dị otu ahụ na mbụ ọ dịghị otu a na mbụ ihe ị ga-amata dịka otu si wekwo na mbụ daalụ ịma na ihe a na-ara ara awa otu ahụ ka o si amị ana onye si na ihe na-atọ ụtọ okwu ihe ọ na-atọ ka ihe echefukwala na-asị na onye ara nọ na mbara agba egwu na ihe na-akụrụ egwu nọ nda ọ nọ ya nso ị ga-ama amawụ na asị nwoke lụọ nwaanyị abụọ ma nwaanyị lụọ di abụọ ọ mara nke ka mma ha esina na PDP gbaba na APC si na APC gbaghachi azụ na PDP gwi adịghị m ka ha ga-agbachikwa azụ n'ihi na ha egwunyego ọ bụ na ha egwunyeghị o nwere ihe ị ga-amụta na ihe na-eme ugbu a na politiks Naịjirịa ọ bụ eziokwu na ịga n'iru ụwa m Afrịka ile anya ga-ịhụ na dịka m si kwuo ekwuru na ile anya na agbịsị gba ike ịka mụrụ akọ ịmana ile anya na APC ha sị gị na ewepụtara onye isi ala maka na onye nke ahụ nwee nọ n'ọchịchị onwe onye ọwụ ya na ya mana ndị PDP dịka esi ekwu na agbịsị gba ike amụrụ akọ dịka esi ekwu ha achọghị ka a sị na ọwa anyị kpọpụtara onye asị na ọ ga-awụrịrị onye a ha si ọ wụrụ na ị chọrọ pụta otu ahụ ka ha si pụta mana otu ha si mee ya ha ewepụta ka ihe kwesịrị ikwu maka nke a ị ga-enyere ha ya nke a ga-eme m ka m buru okwu m gaa ebe ndị INEC nọ ma ọ nweghị ihe ọzọ anyị nwere ike ịmụta anyị amaghị ihe mere n'ime anyị amaghị ihe mere na mbaraezi kama ihe anyị maara bụ otu ndị PDP siri mee nke ha ọ bụkwara ma ga-eji otu ahụ mee ntụnye aka nke ugbu a na-abịanị ebe si na esiri ike pụta ibego ọsọ si na osiri ike pụta ka a tụọ ya ka mara ka ọ bụrụ ndọrọ ndọrọ ka ọ bụkwala nyere nyere ka ekpere ekpo zukọ ka mara nụnụ dike na dike zukọ ka mara dike wu dike ịpara m azụ n'ala abụghị na obiela ọ ịpara m azụ n'ala ebilikwara m ọtọ ọ ya wee ebe ọ ga-ebi mana onye pịara gị azụ n'ala emeriela gị ọ ya bụ ihe m na-ekwu mgbe ahụ o meriri mmebilie o nwere mgba nke nwụ azụghị metụ n'ala ịlaala mebili azụghị metụ n'ala metụgala n'ala ịlaala ọ ma mgbe ibiliri ihe ndị PDP mere magburu onwe ya na mma isi na isiri ike pụta onye nke ọzọ pụta ibe ya pụta ha jiri nwayọọ maa anya aka mara onye ka ibe ya ma ha niile bụ dike emechara họpụta dike bụ dike mana ụjọ na ọ ga-adị otu ahụ na Naịjirịa kedu ihe wụ ụjọ gị ụjọ na-atụ m kedu ihe wụ ụjọ gị maka ihe dị otu a ụjọ ji atụ m wụ na
ọ bụ na ihe eme n'Ọshụ steeti wee mekwa na primaries Imo steeti ihe a na-akpọ rerọn ka anyị gbagha akwụkwọ ọsọ ọzọ rerọn si gbaghachibe ọsọ rerọn ya bụ agbacha ọsọ rerọn agbacha ọsọ agbakwa ọzọ ọ ya wụ ụjọ m n'ihi na ọ bụrụ na ndị APC ọ na-atụ m ụjọ because abịa na rerọn wụ part of politics, all part of ihe na-eme na ka ihe mere rerọn ji gịnị wetara rerọn ewele iwe ọ pụtara na na-eme ya n'ụzọ ziri ezi n'obodo ya bụ Naijiria. Gịnị wetara rerọn bụ na ekweghị m na imeriri m ọnụọgụ ji merie m na o doghị anya ka anyị megharịa abịata n'imegharịa ha ka anyị gbakwanye wa ọsọ ọzọ ma ọzọgharịa mpi ọzọ ihe wee mee n'okpuru meze n'okpuru onye nọ n'elu awụzi onye nọ n'ala ọ wụ ya wụ ụjọ m ọ bụrụ na ụdị ihe aha mere n'Ọshụ steeti eme rerọn mee na Imo steeti praịmarị na APC eme rerọn ọ bụrụ na o mee na 2019 ezi egwu ga-adịkwa mana ana m enwe aṅụrị na-enye Chineke ekene na ụmụ Naijiria bụ ndị mụ ihe na ha zuru ezu ha nwere bụ nwee mfụ ha mụ ihe na aga ntụziaka 2019 na ha ga-akpachapụ anya wee tụọ aka wee tụọ ya bụ ndọrọndọrọ tụnye aka binye aka ọfụma ka a ghara inwe ihe dịka rerọn ọ bụrụ na abịa nya bụ ntụnye aka aga m ekwenyecha na nke ahụ na agaghị enwe ihe dịka rerọn because o nwere ihe ga-akpata ka eme rerọn a ga-eme rerọn because rerọn chere ka m gwa gị rerọn wụ part of election mana ọ bụrụ na na-aga ime ihe a na-akpọ rerọn ka emee ya n'ụzọ ziri ezi n'ihi na o nwere ihe akwadoro ị ga-eji merie ọchịchị ọ bụrụ na o ruo otu ahụ a ga-eme rerọn na elekshọn mana ihe a ga-ekwu ụgwọ kedu ihe ga-eme ka eme ya n'ụzọ ziri ezi ọ ihe ga na-ele anya ya nwoke ji ọfọ jide ogwu mbụ ihe ga-ajụ onwe gị bụ ogene kpatara rerọn rerọn ndọgidere eme dịka ndị mmadụ na-aghọta ọ bụrụ na ị na-ele anya ị na-aghọta ihe a na-ekwu ihe gbasara rerọn o nwere ike onye a mụ na onye a na-agba mgba azụ ya kwụọ n'ala emeriela m mana oge ọ dara ya ọ daa were akụkụ ya asara akụkụ ya onye na-ele ya amaghị ma azụ ya o metụrụ n'ala ma o metụghị ya sị ka agbagharịa mgbe ahụ isiokwu bụ ejiri ya eweliwe mgbe anyị lọcha anyị ga-aga obere ezumike mgbe anyị lọtara anyị ga-akọwara unu nke agala ebe ọbụla ọ ga-akwara ọtụtụ mmadụ ka anyị nọ n'ime ya